Anyị ga-enyetụ ha aka. Anyị mekwa ike anyị, ihe na-eme ka mmụọ anyị achọwazi ahụ ihe na ihe izizi anyị kwuru na anyị ga-emepụ ka anyị gbachie egwolu ụfụ niile dobe Amokwe ka ọ ghara ịbụzi mmadụ ji atakwa moto udo ha azụ kpọrọ maka ọ gafere nwoke ahụ debe Amokwe. Anyị wee gụba ha ọnụ gụba ha ọnụ gụba ha ọnụ gụta 15 ọkwa nene ọnụ ezi fụrụ ụfụ isi na-abụ okwe enwere ike isi bata na ejinima chikwa ebe ahụ fụọ na ejinima moto ka anyị tinyezie blockade barricades ka e wee nwee ike ịdị na-eche ịbata na efu na anyị ga-ebidogoro na nke ahụ. Anyị wee yọọ ya ekiri nganga ego ọ ga-eri anyị, mana anyị achị na anyị ekwete na anyị ga-eme maka ihe ọbụla ADF kwetekere na ha ga-eme eme n'ogbo ka ọ na-ebi ebe. We have agreed also from Umana, from Nach, from Okunagi, from Okunofia, from Okunihine, and Habal. Between us and say Opium, the DF. We have gone to talk to a son, a renowned jurist in Nigeria. Your own way, I'm not I'm under ADF. I am sure I'm so, only the capacity. That is the truth. ADF. Ọ na-enye obi aghụghọ mana ka anyị nọ n'ezi na-anụ ihe niile na-eme. Mụnwa bụ the National Publicity Secretary ndị Amokwe bi na America. And unu maara m ma n'ụlọ ma n'ezi Talking Tech Worldwide. Etinyere m ya ụda m na-anụ mgbe m hụrụ ihe achịchasị n'elu ebe a mgbe ya nene chairman of the board metụ ya aka nsi na nwoke nwere maka oje soja o nwere ike ọ bụla o je boys company mgbe ahụ ụda wee dawazịa. Ndị nọ na mba ga na-achọ ọgụ na-eme, ndị nọ na-agụ ga na-achị ndụwa abịa ha lee ya ochie ya. Mana ọ dị mma na a na-eme ya na ahụ iyi ebe nwe ebe a na-anụ ya bụ na ahụ iyi. So biko ana m arịọ unu jikwe na ike unu enwere ekwe ndị ga-ebutelu n'ọgba aghara. Onye makwa na ya achọghị iso ya jebe ka aha ndị ọzọ kọntinu oge na-agọzi unu, ee gọzie resources unu. These barricades have been done to federal government standard because you can see the way they have been designed. And we have gone further to install solar lights. These are the solar lights. These solar lights will be mounted at each of those barricades. So that as you are coming in, even if you don't see the signages, you'll also know that there's a light on. So we have done all within our, yes, within our powers to, alert people so that we don't have any accident as a result of these barricades. So motorists have to be very careful when they are coming in here. We'll also go ahead to sensitize the community so that onye na-abịakwa ọma na ihe nwa ọgbanata break. Ndị neighborhood watch nke a bụ iji nyere ha aka n'ọrụ ha na-arụ. Ụfọdụ ka a ga na-akpọchi permanently in the night, orukwe n'ụtụtụ akpọghee ya. Ụfọdụ ga-abụ manned, which means na ndị neighborhood watch ga na-anọ ebe ahụ na-emeghe na-emechi. Ọkwa nnene. By so doing, we'll be able to achieve the purpose of this. So, eji m ava ndị Amaokwe Development Foundation, home and abroad, jiri ava ndị igwe ndị nna anyị na-achị anyị niile, jiri ava ndị Presidents General bụ Amaokwe were na-achị ka anyị kpọpee n'afa Amaokwe niile, wee na-achị ka anyị kpọpee ihe a, ka anyị bidozie yusube emebe ọrụbazie ihe ọbịa ibe anyị ọkwa na ya. Ana m ayọ the only queen of ADF, Queen Julie Chime, Nnebife nke mbụ n'Ụmụneke. Ọ tụkwasịkwara m aka ebe a. Wee na-ayọ ọhụụ our BOT chairman, BOT chairman, ka ọ tụkwasị aka n'elu nke Nnebife. Wee na-ayọzi ndị igwe anyị nọ nso ebe a iji wee mara Ewelu igwe isi Ileje na igwe John Atọ Enugu na Tata bụ Amaokwe kara ihe ha ji ka eme ka ha jikwa aka agbuo ọ n'ime ka edokwe unu nekwa anya kịta ahụ na Amaokwe zuru oke ebe a. ADF nọ n'onwe ha, Chancellor nọ n'onwe ya, igwe ndị Amaokwe niile zuru oge izizi mgbe ya ashị na ekeri Amaokwe na ha agba na ana onye ọbụla ghabụ na nkeri ekeri Amaokwe mere ha ha dị stronga, ha ghọrọ otu. Tata bụ anyị ji siri ofele a wee na Amaokwe na-ekechie ndị sekuriti ha zụọ ya isi ego na-ayọ Chineke obi n'igwe onye kere igwe ka ana ya na abara ya onye isi na onye iche ndị nete. As you can see, we just delivered 17 units of American standard barricades with sufficient caution signages, and also we presented to the Amokwe Central Neighborhood Watch some working tools, specifically what they can use to combat terrorism and crimes. Due to the kind gesture of ADF, what's your reaction about that, please? Of course, everybody, every Amokwe person is very happy. You can see all of them. They are glad for this initiative, this intervention. It is huge to our psyche. You see how happy the security, the neighborhood watch are. We are grateful to ADF for this continuous support to Amokwe. And we pray that those who have it get used to it. They get to, manage it sufficiently so that in the long run we can ask for more from the ADF. Ihe anyị mere tata bụ ụzọ anyị ji achọ Ka Amaokwe dị mma na-aga n'ihu. Onye batakwaba Amaokwe, ọjị na yakwa ofudo ụra isi. Anyị rụrụ barricades anyị ga-eji wee na-echekwaba etu mmadụ si afụ abata, maka ka a na-afụ na-abata, ndị ezigbo mmadụ na-afụ na-abata, ndị ajọ mmadụ na-afụ na-abata. So anyị sị ka anyị kwuo ihe a ewere ya na-achọ ndị ezigbo mmadụ batakwa, ha gafere, mana ndị ajọ mmadụ batakwa, anyị sị ha mba, na ha ma ngafe. Anyị dị ha dịjeru polisi, ndị uwe ojii, ka ha na ha ekwudo ya. Ọ The gwụchakwa ihe ha. Agenda of any body in this country ime ka security dịbe ha. Ndị ochi bịa harass anyị, anyị wee shi ka anyị ga-agba nkịtị wee mewe ihe anyị na-eme. Otu ụdị barricade, 17 pieces of it na Amaokwe niile. It's not a mean feat. Onye ọbụla wetara nke o ji, anyị mee ya and we were able to commission it.